Mamonia Bologosina, Yabwe Malo, what you will make it, Mama. Adia Mama, Chukwuemeka Eri, Taiwan, and there is Yabu, Mamuya Naturime, Yamurobo. And we're begging that you are the Kawajan, Abandamuma, Kalabatan, Manaturime, Kamalio. And one of the other Yamotan open him one and give you to ever get him over Yamo. Now we are the Yamo. What up your walls? Oh, where you also never have. Oh, my children have a wedding, you want to. If what is there about anybody in our Baba, but you won't make a word your ball. The cannot get up and down the walk we see. We want you, or my boss, or my on where the moon was there, all of them where the Mama open or party will make a way to my India Mamma, you want young, not the Kodamu, now we have the 2 and this now on here. Would walk on him, made them one and what you will make up Niamoro, that got the blessed catchy, and what am I there? Chiago, Nibo, Nadio, I na boku muna inine no no wanine okasi muna ibonde Jamaica kaine bele tata sika chukwu balu wokilikili nyele waka ka Chineke nunu ayoba mmemme ka na akwada ro ka puti ibe ko wanne mama ka onye be ndu nyara sike makiba ka unaza ba ko bia nazo chukwu mada me wona tezu ori na jira so na kwaka na nwetu onko wanine sike bela yo ya ko loge nti akpọpọ cheke ndị nna nna anyị ba Chineke si n'ori mmiri wa bịa ka onye anyị aka chuzo mabara bịa ka onye anyị aka ụmụnne anyị ndị Africa America na be elugo bebe ka nta kwụsị ka nta aka na kwụsị ka ọnwụ ike kwụsị ka nkwata kwụsị ka mmemme kwụsị okwu cheke anyị bụ ka onye lewe aka cheke nna anyị Igbo ka onye lewe aka cheke nna anyị Gadi ka onye lewe aka cheke si Anambra ka onye lewe aka mmụọ si Anambra ka onye lewe aka mmụọ si Imo ka onye lewe aka Mose abia konyele waka Mose boy konyele waka Mose nu konyele waka Mose boy konyele waka Mose data konyele waka Mose do konyele waka ni bone baba ndi ni mgbagbu Igbo n'anya ndi ni Igbo bụ n'anya mmode baba kotanya ndi muna ndi Jamaica aka ka putibe ka wewono ka wone ni igbe mmode na bebe ibu na ya de babu oganu de babu adikwa ni wamma na agbanya ụtụtụ na-ebukọta niile ka ọ dịgwo ole mma ezu na nwoke nwaanyị bịa ka ọ dịwa mma na eke ka ọ dịwa na oye ka ọ dịwa na ka ọ dịwa na nkwọ ọ bụ ndụ I want to give a brief summary of what His Majesty has done. His Majesty has prayed for our brothers and our sisters who has connected all the way from Jamaica. The prayer the Majesty has just prayed now, he says that all of us are the same. By our ancestral, belonging, all of us are from the same source. And the same God who has created us will never allow us to continue to suffer. Amen. His Majesty has said that because you have connected back to your root by this identification, from today going forward, that you are going to receive something that is very different. Amen. Every single suffering that you are passing through, today we signal the end of that. Amen. From today going forward, you will continue to receive blessing. We have 4 market days in Igbo land, and the 4 market days are the Eke, the Ori, the Afo, and the Nkwa. These are the spirits that control finances.
control all things that are good. For the 4 market days, all the sources of wealth. And the king has prayed down these 4 spirits on all of us, including you that are listening from Jamaica. The spirit of wealth that controls the market day, controls you, controls Afa, controls Nkwo, shall descend on all of us from today going forward. Something very different is going to happen. He has prayed on the market day, he prayed on the market day, he prayed on the market day, and prayed on the market day. He shall be well with us. Wait till again. About the 2 dark. Daddy? Where does I the dark? Okay, go ahead. Eri General. Eri General. He's living in Okay, I don't want to. You can proceed now. We can hear you now. Okay. Okay. Yes. These are. If you can see the pieces of kolanut that the Majesty has broken for you, and we have 4 pieces here, on the white shop. and it is very significant that you are broken kolanut on a day like this, and it gave us 4 pieces. And all of them are open. Yeah. Okay, hold on. Somebody's coming. Oje bụ ebe ọma ka ọ kọwara. Ebe a bụ ite si esi n'ọkụ. N'ọnọkọ nya bụ ọnọkọ isi n'ọkụ. Ibe ya dị ibe. Nya bụ ebe ọma ya abịa. Ebe ọma bụ n'ezi nwe ka o yesi. Ị na-anya ebe ya, ezi nwe ka o yesi. Ezi nwe ka o yesi. O yesi n'ezi na-atọ. Wee bata na nya bụ olili bụ ebe abụ ụnụ gbakọrọ. Ụnụ bụ ebe gbakọrọ ibe. Olili ụnụ na-akpa dị ibe. Ọsị na ebe ọma ya esi n'ezi nwe, ebe ọma ya esi n'ezi nwe, ebe ọma ya esi n'akwụkwọ na-atọ. Wee bịa mbọsị aba ya eli nya bụ olili. So His Majesty has prayed on Ugezu. If you can see it, this is the installation of the prayers, the kolanut and the Ugezu. And he has declared your occasion open. That you people can proceed now, and everything shall be well. Amen. All of you that are there, you should go ahead and touch the ground. Touch the ground where you are and touch on yourself and say, as we are touching this Ugezu on the ground here, touch the ground where you are. And touch your body after that. Conclusion.